Ọ bụkwa oge ngosipụta mmụọ ikene Chineke nakwa ịtụ mma na ezinụlọ ndị bepa Anthony na Ezinne Christiana Ana nke Ụmụọma Village dị na Dazian nke kansụl ime obodo Anọcha, dịka ndị ezinụlọ a gara n'ihu wee kene Chineke n'ebe ọ dị ukwuu maka ọrụ ọma dị iche iche ọ na-arụ n'ezinụlọ ahụ ya na ọrụ ebube nke ọ na-alụkwazi na ndụ ha. N'ime ọrụ ebube ha na-ekene Chineke bụ ka ha kene ya n'ụzọ pụrụ iche maka otu o si wee tọhapụ nwa ha bụ onye ndị ntọrọ jubeji Reverend Father Andrew Ana ya na ntọhapụkwa nwa ha ọzọ Maazị Chukwukezie Ana site n'aka ndị oji egbe aga. Ha gara n'ihu wee na-ekene Chineke otu o si wee gaa n'ihu wee na-enye nne ha ezi ọnọdụ ahụike bụ onye gbara afọ 81. Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ. N'okwuchukwu ya n'ihe mmemme ịtụ mmamma ahụ, onye ji ọkwa bishọp ụlọụka Catholic Diocese dị n'Awka bụ Most Reverend Paulinus Eze Okafọ chetara ndị otu Kraịst mkpa ọ dị ha ịdị na-ebi ezigbo ndụ ndị nke ndị Kraịst oge ọbụla dịka a na-agba ha ajụjụ ọnụ. Ndị ezinụlọ ahụ gụnyere onye jibu ọkwa President General nke Adaziani bụ ọkaikpe Ikechukwu Ana ya nakwazi nwa nwoke mbụ nke ezinụlọ ahụ bụ Chief Peter Ana kelere nnọọ Chineke maka ọdịmma ya na obi ebere ya n'ezinụlọ ahụ ma kpee ekpere na ebere Chineke nakwazi amara Chineke ga-aga n'ihu na ndụ ha. N'aka nke ya, Reverend Father Andrew Ana onye kenekwazi Chineke maka ugo ọ tụnyere ya n'inweta nzere akwụkwọ akpọrọ doctorate degree 2 n'otu oge ma bụkwaziri onye cheta ihe mmemme ịbụ onye ụkọchukwu n'ihe dịka afọ 50 ya na mma ya Ezinne Christiana Ana onye chetakwaziri ụbọchị ọmụmụ ya nke afọ 81 kwupụtara na ọnụ agaghị akọcha ịdị mma na ịhụnanya Chineke na ndụ ha na n'ezinụlọ ha gbaa gburugburu. Site na Daziani nke dị n'okpuru kansụl Anọcha, abụ m Emmanuel Okonkwo.